My country people, I greet everybody. Good morning, good afternoon, good evening, depending where you are watching us from. I will have come in another edition of our program. Don't forget that this is Socrates TV Entertainment and Reality Show. Um, Wherever you are watching us, we say welcome once again to this bright channel. And so know it well that one of the purpose of creating this channel is to promote African tradition and their cultures. African tradition up to promote African nations, traditions, and their cultures. That's the purpose of creating this forum. And if you can see in our pictures and whatever, we do manifest things that connect with African cultures. And so we welcome you back once again. Do not forget that I'm still your presenter, Mas John Onoha, the Okodes Entertainment and Reality Show presenter. Thank you once again for coming and for watching this channel. I would want to welcome you once again back to this channel. And I pray as you listen to us, please subscribe and share our programs. Thank you for supporting us. May God bless you. Igbo bi wekene m ụnụ asị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma nke onye ji ekonye akwụkwọ na ya n'ụzọ pụrụ iche anyị na-ewetara ụnụ in continuation of our program ihe gbasara Igbo culture, Igbo tradition. Ya bụ n'ụbọchị tata anyị nwere a serious issue, very serious issue nke anyị chọrọ ka anyị discuss with ụnụ. And anyị ga-enye ohere ka onye ọbụla nwere ikpe ihe onye chọrọ ịgwa anyị ya gwa anyị. Yes, n'ezie enwere ihe anyị hụrụ mere n'ala Igbo. Amara m otu m ga-esi ekwe mana asị m ka m tụpụta ya ka onye ọbụla nwee ike nebe anya. Igbo siri ike. N'eziokwu ụmụnne m, ana m ekele unu n'ụzọ pụrụ iche wee na-asị ihe m chọrọ ka anyị kwuo ihe abụọ. O nwere nwoke ezinụlọ, nwoke lụrụ nwaanyị fa na-eto, fa mụtasịkwara ụmụ, emechaa ọnwụ ike bata na family wee bido na-egbu ọkachasị ụmụ nwoke, gbugide ụmụ nwoke wee gbufọ almost the last nwa nwoke nwa mụrụ bụ nwa nwoke. Ụmụ nwaanyị ka fọrọ ụmụ nwaanyị ịtọ, mana ahụ agbadamago nwoke, nwaanyị agbadamagokwa, nwaanyị agbadago agbada. Ọ bụzi last nwa mụrụ dị ebe 3 years going to 4 years. Egwu wee bata ezinụlọ ime maka ihe na-eme ha ọnwụ ike ọkachasị ọnwụ na-egbu nwa nwoke amụrụ n'ezinụlọ. Nwoke na nwaanyị wee sị gịnị n'ihe nke a, lekwe eji ha, lekwe ya na nsogbu adịna, ihe bụ last nwa ha mụrụ, ha ma na ha ya mụ nwa ọzọ. Egwu wee baa ha ime maka ihe na-eme ha. Nwoke wee kpọọ nwunye, kpọọ nwanne nwoke wee sị na otu ihe si gbatakwuru na egwu na-atụ ya, na nnukwute egwu na-atụ ya, na ihe a chọrọ ime ya bụ na a ga-ama ụta ga-esi eme ka alụnye nwa nwoke bụ Ifeanyị nwaanyị. Ifeanyị na-alụ nwaanyị dị less than 4 years. Ya na di na nwaanyị atụkwacha wee neresị na ọ dị mkpa maka ihe na-emenụ, ịma onye ọ na-eme omume na-ebe obube. Ha wee tụlee wee kwekọrịta wee chọma nwaanyị wee nweta nwa nwaanyị. Ha ji wee mee ihe n'isi ya, lụbata ya, lụọrọ ya Ifeanyị. Alụrụ Ifeanyị nwaanyị a chekina nwa dị ebe 4 years ka alụrụ nwaanyị. Nwanne Enugu akọ nke ihe na-emekwa n'ala Igbo. Alụrụ na nwaanyị ka gịnị, ka ama ha ghara isi. Nwaanyị abata wee bido ọmụmụ ụmụ. Ka Ifeanyị nọ ka na-eje primary school, nwaanyị amụtara ụmụ ịtọ. Nwaanyị amụtara na Ifeanyị ụmụ ịtọ nwa mụtara na Ifeanyị na-eto ofu oge. A na-eme a na-asị Ifeanyị ọkwa ụmụ gị ọ na-asọsọ ọchịkwa na-achọ ihe ya bụ ụmụ ya, kedu ọ bụrụ ha n'ọnụ, kedu otu ọ dị confuse. A na-akpụ ya onye nwunye gị, onye ihe ọ na-akpụ ya bụ anti, ihe ọ na-akpọ nwaanyị alụtara bụ anti. Mana nke ka nke bụ nwaanyị ọ lụtara ihe na dị egbu Ifeanyị elu. Ịma na ụmụ azụ obere, o meghe ihe ọ na-egbugide pịagide ọpịagide, ọ na-apịa ọ na-ebe, ọ na-akpụ ya na anti na-etizi na enya biko anti ya gbaghara ya. Nwunye gị alụtara gị na-egbu gị elu, ọ pịa gị bịacha gị, ị na-aya na-akpụ ya anti. Ọ pịachakwa gị, ogotara gị ihe ahịa ga-erie, ogotara gị bred na biskit taa. Ọkwa nwaanyị ga-ebu ihe ahụ. Ihe a wee na-eme n'ala Igbo asị na ọ bụ tradishọn ka na ọ dị na onwere ihe dị na ya, na ọ bụ eziokwu, n'ihi na ha mere ego n'isi nwaanyị were kpọrọ alụta. Onye ọzọ na-amụ ka ọ bụ Ifeanyị na-amụ nwa, onye ọzọ a na-amụtara Ifeanyị nwa asị na ọnwụ Ifeanyị.
ka a na-ekwu nwaanyị amụọ ụmụ nwoke 3, ụmụ nwoke na Ifeanyị na-eto, ha na-emekọsị ihe niile ọnụ, ha niile na-eje skuulu, alọta ihe edebere onye ọbụla na-eri nri, walụ ụmụ Ifeanyị ọka ịghọtakwa ihe ndị ebe na-eje walụ ụmụ Ifeanyị bụ ihe ahụ. Ihe a na-enye nsogbu owe na-emezi taịm emegidego na-eto ụbọchị a na-agbarute Ifeanyị ebido mataba ihe baa sekọndịrị skuulu gụgbakwa skuulu, a na-agụ ihe a na-ewere asị egwuregwu ya na ụmụ ya. Ọ na-aje nsogbu ụmụazị ya ụfọdụ ọ na-efinish sekọndịrị skuulu, ụmụazị ọ mụtara asị n'aha ya ụfọdụ ndị gbakwutere na sekọndịrị skuulu, ha niile na-emekọsị asị nwanne asị onwe ihu ya amadụ na asị na nwa ya, mana ọdị ndị obodo bụ ndị ma na otu ihe si ga na ihe bụ ụmụ Ifeanyị agụụ akwụkwọ gụchaa akwụkwọ jee ịgba bọyị na Lagos. ụmụazị ndị nwa nwaanyị amụtara ọfụ alụtara n'ahịa ya na-amụ, a na-asụ na ụmụ Ifeanyị. Emegide papa Ifeanyị anwụọ. Mgbe papa Ifeanyị nwụrụ, Ifeanyị eto bụrụ eyo mgbe maka ihe ndị a na-ekwu bụ eka na stori ka obelivu nke ihe bụ onye na-apịa m ya ụtalị ọ bata ya meghe obere ogbugide iru pịagide ya na-ayụ ya ọpịaja ọkpọchigide ụzọ n'ihe n'ime ụlọ ka ya na-asụ na ọ bụ nwunye ya na ọ nwere ka ọ na-agba mmanya nyekwu ụda aka ọ na-aka ya. Mgbe ọhụ jene bọyị sense of belonging na-abata m ime, echiche abata m ime, ewere ekwere ekwusi ike abata na-asị agwa dị na onye anya bakwu ọ na-asị ka onye ya isi abụkwu antị ya onye na-akụ okere ụdị akọ bụ ihe a megide ihe a bụrụ a very serious okwu. Nya nwere decide ya mgbe ọ gbalitere na nwoke wee decide ya na a ga-alụ nwaanyị by then ọ mụtago ụmụ ịtọ before eje bụ ọ mụtago ụmụ ịtọ bito ọ na-alọta bọyị nwaanyị ahụ mụtakwana nwa nwaanyị ọ bụzi ụmụ 4 ọ mụtabụrụ ụmụ nwoke 3 mụtakwa before na-alọta bọyị nwaanyị ahụ amụtara ofu nwa nwaanyị ọ bụrụzie ụmụazị 4 amụtara Ifeanyị sị na ọ bụrụ eziokwu n'ihi ya bụ ụmụnne ya nọ antị ha amụ ya a na-agụ ya nọọ nyanwa amụ ya na anya bụ nwunye mgbe a nwaanyị na anya bụ nwunye ọzọ bụ eziokwu maka ọ na-ahụ mgbe ahụ o pere mpe o nwere ndị ọ na-ahụ na-abịakwa na be ha, enwe ụmụ nwoke ndị na-abịa na be ha ịkwatago ihe a na-ekwu kịta, o nwere ụmụ nwoke ndị na-abịa na be ha. So nwanne ihe eji ekwu ihe ndị a bụ onye chọọ anyị chọrọ ka ndị mmadụ tinyere anyị ọnụ gbalịsikwa ya otu oge si adị ọ bụ ihe ọ bụ kedu ụdị ka ọ chọ bụ ihe a kedu ụdị tradishọn bụ ihe a ọ bụ ihe kwesịrị ekwesị. Ifeanyị etobedobedo chọzi iji elu nwaanyị na ya chọtara nwaanyị anyị alụ nwaanyị nke alụtara mgbe ọ bụghị mmadụ ekwechiri na agaghị eme okwunu ka wee bido Ifeanyị kedu ụdị ya chọrọ ịlụ nwaanyị asị na ya ga-alụ nwaanyị na ya alụgo nwaanyị onye ka ya lụrụ o wee bụrụ a very serious problem na family. So ihe anyị ji wee na-ekwu ihe abụ okwu ahụ ka dị on, ihe na-agwa gị okwu a ka dịkwa on ya bụ Ifeanyị ekwechi na ya ga-alụ nwaanyị na ya ga-alụrị nwaanyị na a ga-agụ ya ihe a ga-eme. Anyị were na-ajụ ekisisi ọ bụ ihe kwesịrị ekwesị na nwatakịrị an innocent boy dị otu a enwebụ ihe ọbụla maka asị na-alụ ọrụ na nwaanyị because ihe ike na-eme na family asị ka e wee nwee ike gbochie ka ezinụlọ ha ghara ekpochapụ nwatakịrị wee batazie nwa nwaanyị batazie mụakwa ụmụ mụrụ in the name of Ifeanyị abịazie kịta na-ekwu ka a na-ekwu Ifeanyị na diọkpara aha ma ọ bụ diọkpara Ifeanyị ka Ifeanyị na diọkpara ahụ diọkpara ya ka Ifeanyị egwudebeje ogwute ebe ha laif ọ bụ ihe ọbụla ụmụ ha na-ekwu na abụọ gbasara laif betas na ọmụgwọ n'ọnya amụ okotoko ma ụmụ agbọghọbịa ha otu ahụ and ụmụ nwoke kara aka kịta ha nachakwa bọyị Ifeanyị ka agadubekwa esef webụrụ oge ejuo ụmụ ya ebe a na-agbọ bọyị nya ma aka jọsụ finish ya obido meme ome orugo otu ihe ọzọ eji wee due ọ chọzie ịlụ nwaanyị akọwakwara na eji gba nnụnụ nne efe nne ya wee kpọzie wee kọmana ya dị eriri turutu nyanwa asị na nya ekwerọ nyanwa gwa nne na nya ekwerọ na ọ bụrụ na nwaanyị papa ya na ọ bụrụ nwunye nwa nwaanyị papa ya ji elu na ọ bụrụ nyanwa ji elu na nwaanyị papa ya so na papa ya nwa nwaanyị na ihe a na-ekwu na ọgbasa ya ọ bụrụ a serious problem ihe a na-agwa gị bụ ọ bụrụ a very serious problem nwa ha were kwogide ihe dị na okwu kesi a
megide na kesi a mma ha nwụkwuo. Anyị mara papa ha nwụkwuo, mma ha egbugide na kesi a yogide Ifeanyị ma nwụọ n'ime. Okwu n'ụka wee chazụ ebe niile. Ị ma na at the initial stage, ọ bụrụ na nwatakịrị agbalite na age wee were aka mee decision ya, akọwarị ya mgbe a na-eje eje n'ụtụtụ, plant some certain things n'isi o kwesịrị ịghọta. Beta sị na bụ tradition, no Igbo tradition, no the suppose. Ihe a wee na-akọs very big obstacle as of today na ihe a na family ahụ. So biko ndebe anyị, okwu a nwere ka ọ dị. Anyị na-anụkwa akụkọ na-anụ akụkọ, mana nke a nwere ka o si dị. Okwu a dị serious. Ya bụ ọ bụrụ na o nwere onye maara ihe a part of akụkọ dị otu a, ada na omego na be ụnụ, ma ọ bụ n'eziokwu n'ala Igbo na na-eme ụdị ihe eme, na na-alụtara mmadụ nwaanyị without knowledge, ọmụ ụmụ ya ahụ ọ mụtara dị valuable na ala Igbo. Ihe nketa niile nna ha nwere, ụmụazị anyị eketa ya otu o si kwesị. Onye nwere idea, onye nwere knowledge of this a na-ekwu, ya biko ya kọrọ anyị. Ihe eji emefuru m abụ akụzie amụta. Enwere ihe bụ enwere tradition na mụnwa, enwere tradition na-enyekwe nnukwute nsogbu. Nke a mere nwatakịrị a amakwa m otu e ga-esi ekwu. Ndị be anyị biko tụlenụ ihe a, ọ bụ otu o kwesịrị n'ala Igbo. O so na njirimara ala Igbo. Ụdị omume dị otu ahụ ụdị nsogbu Ifeanyị nọ n'ime kịta, o nwere onye nwere ike ịgwa anyị ihe nwere ike ime, ma ọ bụ otu esi eme, ọ bụ otu ekwesịrị eme. Ụmụazị ahụ amụgasịrị eziokwu, ọ bụ ụmụ Ifeanyị. Ụmụazị ahụ amụtara n'ezinụlọ ahụ, ọ bụ ụmụ Ifeanyị eziokwu. Maka na argument Ifeanyị na-eme bụ na onye a dị na even for one day, na ihe dị na even for one day. Kedu ihe ha ji si na onye amụ ụmụazị ya? Ihe bụ argument ahụ, na ya agaghị akpọ nwa onye ọzọ. Ihe a bụ the real argument. Ya bụ Igbo bụ Igbo, biko unu na-ege anyị ntị, anyị si biko onye maara ihe o nwere ike ịkọwara anyị n'okwu a, ya biko ya kọwara anyị. Na ntị bụ nka, anaghị amazụ ihe niile amazụ. Ọ bụ na otu aka o si dị n'ala Igbo, ndị okenye kọrọ na anyị, ọ bụrụ na eziokwu na ihe nna Ifeanyị mere bụ ihe o kwesịrị ime, n'otu aka o si dị na iwu ọbụla eji n'ala Igbo, gwakwa na anyị. Ọ bụrụkwa na ihe Ifeanyị mere abụrụ ihe dị mma na ọ ghọtara, ọ na-agba anyị ka enwe ike kọwakwara ya, ka o nwee ike ghọta. N'ihi na ihe bụ Igbo tradition ọ ejimara ndị Igbo, na ndị Igbo nwekwara ike. Ndị Igbo na-eme anabata ụdị ihe dị otu a. Asị ebe nwa si ụwa ya hiri ọ na-enye aka wee kọwara anyị na nke karịrị anyị. Ịgwa n'eziokwu, nke karịrị anyị. Kedu otu e ga-esi eje lụọrọ mmadụ nwaanyị? Onye ahụ emụbụ ihe ọ bụla ọ mụbara nwaanyị alụ ọrịa, na onye ọzọ abịa na-amụtara ya ụmụ, amụtacha ụmụ asị na ọnyanwa. Mgbe o lụziri ịlụ nwaanyị, ụmụara ihe bụ nwaanyị ọgụcha akwụkwọ chi ịlụ nwaanyị, asị ya na ọ na-arụkwa alụ not second wife. Ọ na-ajụ anya alụgwere nke izi eji asa na second wife. Okwu ka wee daa, ọ gbachara bụ ebe mmemme ofụma mgbe ebicha ịlụ nwaanyị, asị ya mba, maka ya na ụmụ ya ndị nwaanyị amụtarịa, nwaanyị alụtara mụtarịa, ha niile na-eto, ha niile emekọ ihe. Mgbe a nụrụ ụmụ ha niile emekọ ihe. Nwaanyị na-egbu ilu otu o si egbu ndị ọzọ. Nwaanyị na-egbu ilu ofụma otu ọ kpataghị nkụ, ma ọ bụ jee iri ewu ghọtara ewu iri, nwaanyị egbugide ọ na-ebe na-akpa ya anti. Kedụzi ihe o ji bụrụ na this age kịta ọ gbalutebe nwome friends, nwome ihe ebe ọbụla nwa nwaanyị ọbụla da woman hụrụ ya na ya as a friend ya, ọbabịa ọgụ, lụsobịa ọgụ, chụgharịma onye ahụ, nyebe nsogbu, disturb man na village. And the worst bụ na a na-ekwu na ụmụazị these boys amụta kịta na ọ bụ ụmụ Ifeanyị. Ụmụazị ha na-asị ha ekuzi ụdị ya. Kedu ihe bụ na ha nwa bụ these boys amụ ha? Kedu ihe ha na-akọ ụdị ya? It's a very serious problem na family. So Igbo bụ Igbo, biko dịka otu gbatakwuru, anyị chọrọ ịmata ihe unu ga-ekwu. Anyị chọrọ ịmata ntụziaka unu ga-enye ga-enwe ike wee baara ezinụlọ ahụ uru, maka na agha dị n'ezinụlọ ahụ. Enwe nke na-ekwetazi ihe ibia na-ekwu. Na bụ Igbo bụ Igbo, unu echekwukwere na anyị bụ Ogodo TV entertainment and reality show na-epresentị unu akụkọ dị otu a. Ya bụ anyị na-atụghapụ okwu a ka onye ọbụla wee nwee ike wee kwuo uche, ka anyị wee si na ya wee nwee ike nwata n'eziokwu ihe Igbo tradition kwuru gbasara ihe dị otu a, na a na-alụtara mmadụ nwaanyị
ụmụ a mụtara na ya ọ bụ ụmụ ya ka ọ na ọ bụrụ ụmụ ya. Onye mara ihe o nwere ike igwe anyị ya bụ onye tụpụrụ anyị, ya tọghịsịara anyị ya ka anyị wee nwee ike si na ya wee ghọta. Unu echefuna, I'm still your presenter, Maazị John Onoh of Ogede TV Entertainment and Reality Show. God bless you. Tụriere anyị okwu a anyị chọrọ ịnụ olu gị. God bless you. Have a nice day.